Ah, ụmụ ibe ka onye ọbụla mee ya maara anyị mma, ya maara anyị mma tata. Ama na anyị nọ ọfụma, ngwanu na afụgo ka anyị si nọlụ tata bụ oge, taa bụ afọ orie na Igbo calendar system anyị. Orie bụ the second market day of the Igbo lunar calendar week. Anyị wee na-asị ụtụtụ orie ọma onye ọbụla, ụtụtụ orie ọma nke onye chilo ya zero. Orie taa ga-amala anyị mma. So we're saying greetings to all communities that have Orie market and have activated today. We do our hearts for you. So let today, being Orie, bring water of life, health, strength and protection to us. Nke onye chikwarụ ya zerụkwa ọzọ. Anyị sị na taata orie ya mara anyị mma, mezupụtara anyị ebumnobi anyị, anyị ya eje, anyị ya abata. Ife ọma ya akpọ anyị iru, ife anyị na-achọ ka anyị ga-afụ. Anyị sị na ọmaka ya emela onye ya emeli ibi ya ise. Okay, I tell you the onye abịalụ. In this our program on Earth, our topic today is Ụzọ dị mma. Ụzọ dị mma. When the path is good. When the path is good. Ụzọ dị mma aga ya nga na abụ. Aga ya aga. When the path is good, you will always want to apply it over and over and over again. Nobody likes changing a winning team. So, kedu ka isi dozie ụzọ gị? Ajụ ka m na-ajụ, kedu ka isi dozie ụzọ gị? Kedu ka isi dozie ndụ gị? Ezinụlọ gị, ụmụ gị, agwa gị, omume gị, okwu ị na-ekwu iji ị na-aga aga, aka ọrụ gị, ya na ndị ọzọ gasị, kedu ka isi dozifa? How well have you paved your path or your road today? Your deeds will outlive you, sure. Whether good or bad, they will surely outlive you. There are expectations and commitments that you have with the world. Yes. For you to have been created in this world, there's some expectations, okay, and commitments that you have with this world. There's a path you are expected to create that will benefit mankind. Remember. And not just benefiting mankind, of course, you're part of mankind, so that includes you. Nature designed the symbiotic relationship between humans so that humans can approach each other for help or advice or assistance when in need. It doesn't necessarily mean it must be material need, but for us to be humane, that's the most important thing. The essence of being a human being, that humane thing in us, that's what the expectation is in terms of assistance from others. Do your behavior, actions, attitude and approach to life reflect who you are? Does your behavior, actions, attitude and approach to life reflect who you are? Okokoba mmadu, ojekuru mmadu ibe ya. Mala okoba osisi, okoba anụmanụ, ojebele osisi. Mmadụ ka eji aba, mmadụ ka eji aka. Oya mere Igbo ji aba afasị ụzọ echina. So kedụzi ka isi enwe obi akpọ ịghọta na-agbalụsi ilu n'ife na-agala ezi ka o si mmadụ ka o si ewutezi. When people are rejoicing, rejoice with them and do the same thing when they are in sorrow. Only on ewepụ gị n'arụ. Stop being judgmental on why you are not the one rejoicing or celebrating. Do you understand that? Stop asking the question, why are you not the one celebrating, or why are you not the one rejecting? Meanwhile, you're rejecting being the one in sorrow, right? If you go your behavior towards others will determine continuity of relationship. Yes, this is person the mother otherwise people will just sever their ties with you. One does not ply a road
twice. One does not ply a bad road twice, except when inevitable. Unless more no onye choice. So do not be a bad road that no one wants to ply. Do not use your position or authority to oppress or marginalize others today. Tomorrow will surely come, I hope you know. Everything in life obeys the law of gravity, basic. Ijitana, ife niile dị n'ụwa na-erubere ijitana isi. At the pinnacle of your career, beauty or health or wealth, celebration, sickness, poverty, always remember, what goes up must surely come down. Nobody expects you to be a perfect being. Don't get us wrong. One never expect you to be perfect. The real and desirous of the world to be a better place for all. What an all the Odiaka or Guamaka Chifrefo Ejiko Echi the ime. What don't you mean Hogamu? Kedus isi afọchata ejesi afọchata gị na ngwurube nna gị na ngwurube nna gị ụmụnna gị ka esi afọchata gị in your business, community, neighborhood and social gatherings. Does your relationship with people promote joy or sadness? Do people meet you today? People who meet you today, do they wish to meet you tomorrow? Onye gịnị afọrọ taa gịnị akpacha nkata akpa ya na-aga ọfọsị onye afọrọ taa ka afụ ya echi. Ndị fọrọ gị taa ha chọkwara ịfụ gị echi. Ọkwa agwa. Do people who transact business with you look forward to doing more business with you? Ya jụrụ onwe gị ajụjụ a. Ịghọta. How safe do people feel with you? Does your community look up to you and wish to have you around to participate in participate in ihe ha na-eme or to oversee their affairs? Do you talk to people with so much disdain and disrespect? Ona bonye gwachara okwu igwawa ya obi igwe ya nke ga-ewuti ewute nwa igwe ya imana ife ikwesịrị ikwu. Remember that wherever you go, at the end of the day, the same road will lead you home. People should leave your presence fulfilled. They should leave your presence fulfilled, rich, wealthier and healthier than they met you. Your little deeds and contributions do not go unnoticed. No. Chetana ka onye si eme ka ekwesị akwụ ya. Ịma na Igbo sikwa na okwu bụ ọdụ mana ntị bụ nka. Honesty, humility, soft words, discipline, self-control, hard work, respect, response. Ihe ndị a niile edozi ụzọ gị. All this will smoothen your path. The morning, the noon, evening and night will surely come. Ndị a n'uche. Asị m ka ọmaka meela onye mebere ibie ka ọmaka mebere onye ọbụla. May we be spirit-filled today and always. Onye na-eme n'ụtụ ya chetakwa mgbachi. Ị na-eme na mgbachi cheta ehihie. Ị na-eme n'ehihie cheta mgbede. Ị na-eme na mgbede cheta abalị. Na ndị Igbo sikwa na ndeelide na abalị okpu. The darker the night, the nearer the morning. Make your path straight. Ụzọ dị mma aga ya nga na-abụ. Mee ka ụzọ gị dị mma. Kedu ihe bụ uche nke gị? Tụnyere anyị aka n'akwụkwọ, kwuo uche obi nke gị. Tinye aka n'akwụkwọ, tụsakwuo ozi a ka ndị ọzọ were kwuo mụta ife. Biko ndị a na-abịa apụta ịkpọ na fon ma ị bịa na grupu anyị nọ na WhatsApp ma ị bịa esi m na ịlaikiri ihe m na-eme na ife m na-eme dị mma, jee na peji anyị jee kwuo onye ebe a na ịlaikiri ya, jee tinye aka. Ụfọdụ kpụkpuo ma gwa m na wetakwa uche obi nke ha na jee ebe a kwuo onye ya ka ndị ọzọ mụta ihe maka ọnwụ ka ị na-agwa ndị ọzọ ada amazi na ị na-ekwu ya. Onye ka ndị mmadụ malụ kwupụta ebumnobi gị,
tụsa ife anyị na-eme. Ijekwa na YouTube page anyị, subscribe to our YouTube channel, make your comment, your own contribution, like our page. Same with our Facebook page, like, share ya ka ndị mmadụ mụtakwa ife. Tata asị m ka ife ọma mebe na ndụ anyị, n'iru ka anyị na-aga. Mmiri mara ugo bụ arụ ka ọ sara ugo. Ife ọbụla ya eme anyị bụrụ ife anyị ajụzina kedu ife mere ife a ji mee anyị, kama ka anyị mụta ife na ife ọbụla mere anyị. Tata bụ afịa Orie. Esi m Orie Ọzara ikwu nne m ezitere anyị ozi a. Onye unu na-anụ unu ya bụkwa nwanne unu nwoke Ezeugo na ejije anyị bụ On Earth. Ka ọ mesịa ife ọma meela onye ọbụla gaa n'iru na akụkọlị.